PG si na amaro ọdụrọ capable ebo PG bụ president general maka ịbịakwa n'obodo anyị nwesịkwa other components nwesịkwa their own chairman PG president mana gị nwa bụ the general overall so ị kwesịrị ịma ihe na-eme ibulu igwe jenọlụzi Anambra wee na-achịbe unu ịdịrọ capable ịbụ onye arụrụ anyị igwe ahụ bụ ngị ya ebu ụzọ egwu mgbe nwaanyị gụrụkwa Baịbụl si na-ebu ya David okwe ya na-anọ n'iru ọgụ ọkwa ya ya ebute n'ụzọ ị ga-abụ jeneral anụba ọgụ na-akpụrụ n'ọfịs ị ga-apụta Ojukwu sochara pụta n'ihu ọgụ asị igwe nke nwa ya akwụ n'ihu ndị PGs ga-esoro na ndị ọzọ ma nke ịgba ndị jeneral Lagos si na-ebu igwe na-achị obodo a ga-eme gị impeach mbụrụ gọvanọ felu certificate mma nara gị ya nye onye ga-anọ na-edokodo obodo anya nke nwa abụzi dị igwe na PG ụnụ ga-alụ tugeda wee na anyị ndị ori niile enwe kama ọ ga-abụ nọ nga ikwuru eme ya etu a nsi wee kwu obodo niile apụta na onye na-ezu ori onye ọbụla akpa ayakpụrụ ya ịghọtago nke bụ igwe ya sponsor ya ị gbapụziri ka gịnị mee gwa iji wee bụrụ igwe maka na iji ego ije golo igwe ị mara na ego ya ego iwere ego go mana ị mana inwe họ dị well with that inwe họ dị capacity nọ n'ife na iji ego ihe na-alụzi ebo onye jezucha ori na South Africa nata nye gị ego ichie ya ichichi onye si nke arụcha arụrụ ana onye gị nke nwabudo igwe sef arụrụ ana nke ụkarị ụmụ nwaanyị niile dị iche iche aka gụji a na-apụta na were ya n'elu na-eme ndị mmadụ intimidate mana safeguard obodo gị ime emenwe so ọ bụrụ na gọvanọ kwuru dị ya mana gọọmenti kwuru ya is real and not truth onye ọbụla asị gị na ya ma ihe na-eme n'obodo ya ma na ya ma ndị ọjọọ nọ n'obodo a na-atụ asị ka onye dị ụmụnne ya ma ị bụrụ businessman ama na ịbụ businessman ị na-ezu ori people ma ị na-aṅụ ahịa ma na ị na-aṅụ ahịa ị bụrụ na ị na-adakpo ụmụ nwaanyị ma ọ na-ebe ajadu special ama nke imenwuru obodo gị ma kama na ọ na-atụ ụjọ onye ga-ekwu so ebe a na-atụ ụjọ gị nwa bụ PG ebe a ka ị kwesịrị ka pawa gụpụta ịbịa ebe a ikiri onye ahụ so nke a na-asị mmadụ ọ bụrụ na efu gị kwuo o nwere ihe ekwucha kịta famili a nọrọ na problem ịghọtago iti ego famili na problem maka okwuo na afọrọ ihe ị na-eme o jezie gbaa gha ama like ịma polisi for example polisi eji ahịa ehiri isi ha bụ ha ndị dị trustworthy ha dị ha trustworthy ikipụ information ị nwere ike jee kọọ ọrịa kịta na ya sụọ ya ego si na onye agwara ịghọtago so ifu na ime ndị isi mmadụ ya ka m ji si onwe onye ga-enye ego nye ya ego direct ọkọ ya onwe the consequences o buru ya n'isi ya ọ bụrụ na oge ji ego ajezọba onwe ya ma ya kwuo mana ọ bụrụ na nke m kwucha kịta echi anọ m na problem mma ekwu ya